Ndewonu ndị be anyị daalụnụ ka eke unu mee unu asaala chi. Ihe a megasịnị wetara akụkọ a mma akọrọ unu bụ maka ihe mmadụ na-eme ibie, nwanne na-emegide nwanne maka ego, maka ihe nke ụwa. Ụnyaahụ nkọchara unu akụkọ maka onye ebe anyị buru ngwongwo m si na ọ ga-eship wee ọghara ishipụzie, ma ndị o megide maka na fe nwere akwụkwọ. Ndị enwere akwụkwọ apụtabazia wee na-akọwakwa ihe mmadụ ibefa mefa onye Igbo ibie. Onye a bụ nwaanyị ọbịa kọọlụ m si m ma na-ekwubu gịnị na-ekwe nke melie nsi ogịnị mee gị. Ọ sị na akwụkwọ nwaanyị ibiekwa n'ọbịa nwere akwụkwọ, so ọ na-ama na-ejikwa onwe na o nwere ọrụ aka, ọ na-eke isi, ọ na-eku nwa. So nke a bịara nke a bịa, ọ na-ejebe n'ụlọ na-eke isi, na-enwetakwa n'ezigbo ego, na-ama na-eji ụwa ya. Ọ sịkwa na o tego aka ihe a bute ihe ezi o nwere akwụkwọ, si na ya na onye a wee blọị nwaanyị ọzọkwa, nwaanyị Igbo blọị nwaanyị anwa anụgodi ọnụgodi ya na di gbasa, ya na di gbasakwa, omechekwa ya na di ekpedokwe, omechekwa ya na di gbasazie final wee sebupụ isi wee dọbụzie elili. Ihe o meziri bụ na ọ bịa n'ali ọyị ya nwoke, ọyị ya nwoke ya na ya bụ 5 and 6. O sikwa na ọyị ya nwoke ahụkwa enwere akwụkwọ, na ọ bụ nyanwa na-agbaghalị na-achụta ihe ya na ọyị ya nwoke ahụ na-eri, na fa bụ nnọọ ndụ lọvụlụ onwefa, ịmago na-ama na-ejikwa onwefa, fa lọvụlụ onwefa na-eme ọfụma nya afọrọ ma elire, ịmara na lọv dị na ya. So ihe ọyị ya nwaanyị agbasa na di mezi bụ na ọ mabata n'etiti fa na-abụ gbagha enye aka n'ali ọyị ya nwoke, kwele ike pịali aka ọkpọ. Ihe o mebu na o promislie na ọ ga-enye ya akwụkwọ, nya apụta n'aka onye nwere akwụkwọ wee kpọlịa wee kwele ike si ọbịa kwụwasị anya ọbịa kpọlịa polisi, nya gaa iru ya na akwa wee na-eme. Ọ sị ifu ya na akwa mekete ịmara ọ dịka onye mmadụ nwụnarị, ọ dịka onye si ifu ya na ọ tachachago arụ wee na-atụfigharị ụkwụ na-ebe akwa na-aga n'ụzọ. Ọ sịkwa na ọ bụ na ọma o si na London ọpụọ, na o nwekwe mgbe ịma ọ na-aha ya ụlọ, ọbịa ọha ya warụ mgbe mmadụ nọrụ na-agakwa n'ụlọ na-eke ndị mmadụ isi, a na-akpọkwa ya ọbịa na-enedoro ndị mmadụ anya. O meketezie o jee n'aka ọganizeshọn, maka ọganizeshọn na-abụ inwere ụlọ ilu isifa na ịdị homeless fa agbaghalịala gị shelter gị permanent temporary, fa shelter gị temporary fa achọzia permanent nye gị. Asịzịa na ọbịa asị nwaanyị, ọ bụ nwaanyị maka nwaanyị fa na-eme ọsọ maka achọrọ ka a na-atụgharị ụmụ nwaanyị jonjoloko welu fa na-agba futbọọlụ, ma ndị ga na-edinefe anyị ha ahụ, ma ndị ga na-ere ekwufe onye bụrụ nwaanyị eme ọsọ. Ọ sị na emekwela ọsọ wee si a na-achọtagoli na ọ dị a little outside London. So ọ nụzia na ọ dị a little outside London, si na ọ ga-azụkwa ọgba ọsọ sifa mba na ọ chọrọ elitu, na ọ chọrọ n'ime London ebe na-eti ebe dị crowded. Ya bụ ebe dị crowded, mmadụ buru ibu, ya bụ ihe ọbụla ịkpọsa na na-ele nya ọbụla, maka na ọ ya ka ndị hozula ma ndị nwere akwụkwọ na-anọ na-ahozulgharị. Ịchọọ ibi cool life, ịgaba ime obodo, iluo ị na-alụ ihe dịka dọkịta ma ọkia ma ọ bụ ịmaga ọlụlụ na-abụrụ ndị na-alụkwa ọlụ nọ na London. Ọ sịzịa na ọnụ nọ outside London ọgba ọsọ gbarapụrụ fasifalikote na ọ chọrọ. Ọ sị na ọ na-regret ya, ọ bụ na ọ makịta ọ gaba ebe ahụ jee nọrụ banye ndị na mmiri nwegodi ụlọ, at least o nwere akwụkwọ onwe ụlọ. Ọbịa na-regret, ọ na-akọrọ m si nekwa ihe mmadụ na-eme mmadụ ibi. Andị ama m onye ahụ, onye na-alụ ya di ahụ amakwa m ya, mụ na ya dị mma, mụ na ya na-ekene. So ọ sị m ji ịgwa onye ahụ okwu, kedu ihe m na-ejekwa gwa onye ahụ. Mmadụ agwanwe onye ahụ okwu na ọ bụ Chukwu ga-anapụta ya, maka na ana m eche na lọv adịrị ebe ahụ. Onye mụgo nwa chi ụmụ na-anọ, kedu ka nwoke enwere nwa si ga-eje n'ụbịa maka akwụkwọ ya na onwe ya? Ọ chọọ iyuzu nwoke ahụ, ọ chọọ iyuzu oyihe nna eche, ọ chọọ iyuzu ya wee mee nwa na-eku nwa, maka di ya agbarapụ gị, o yuzuzie nye mee nwa na-eku nwa, o wee na-ejezi ọrụ.
and ọ na-eyuzie nwaanyị ahụ sikwa yes na ọ na-eyuzie nwoke anọzie n'ụlọ na-eku nwa promise ga akwụkwọ nwaanyị atọ ga atọ mụọ ga amụ ọ warapụrụ gị ụmụazị ị na-echekunete ka isi neche anya ndị Igbo na-eme onwefe ya ọkwa ya ka m si ka m wetara unu nekwe na ụdị akụkọ a ọ bụ akụkọ lụrụ alụ nke nwoke na onwe gị na onwe gị bụ nwoke lọvụ adịghị ọkwụye maka na oyi gị nwaanyị gị na ya nwee lọvụ nwee ezigbote lọvụ ịrapụ ya ijee baa na nwaanyị nwee di ya na di ya gbasara agbasa na ọ promise ga akwụkwọ idishon ọ ga-enye gị oyi uzucha ego o nwee ike yuzukete gị yuzukete wee na-eje ọrụ ka ọfụ ndị na-enedoli ya ụmụaka anya ka ọfụ gị nwa na-ekulie ụmụaka o weli gị mee nwa na-eku ị na-eku o promise ego akwụkwọ gị na onwe gị nwaanyị na onwe gị kpọta gị ọnwa na-eku ka ọ kpọtakwa gị na onwe gị bịa bụ godiga ịbịa ị nara nwaanyị akwụkwọ nwaanyị atọ gị kedu ka o si ga-awa ọkụ kedu lọvụ dị na ya ịmala ihe isi ebe ahụ pụọ ije chọba akara aka gị ijekwuru nwaanyị gị na ya na-eme ezigbote lọvụ unu fụrụ onwe unu n'anya unu enwere akwụkwọ mana unu na-alụ ọrụ unu na-enweta ego ijekwulie bak nke ahụ ọnụrọ di onwere nwa ya bụ mana otogo ọlụgo ihe eji mmadụ eme gịnị ya na-eme ọfụma ọ sịkwa na ọnya na-akwụ ụgwọ ụlọ na-eche ụta gị na-enye gị nri na-eme gị ọfụma iwetakwa ego gị ọ nara ana gị o were nne ezigbo obi tụkwasị gị iwee mee nye ụdị ya ọ bụ ihe jọ njọ ọ dịrọ mma oyi ka ijee narị anya ụmụ nwaanyị jụrụ eju ị kwesịrị ije chọọ nwaanyị na-agafe n'ụzọ ọ bụrụ onye nke dị gị na-arụ osinsi nwaanyị na-abụ ọ bụ ezigbote oyi afọrọ na elire fa bụ nnukwute oyi ebe ifuru onye ebe ifuru onye kedu ka isi mebezi ụdị ya ọ dịghị mma ọ dịkwa chukwu mma ọ dịọkwa chukwu mma chukwu bụkwa ihe ga-ajụ ajụjụ ya bụ ụmụnne inwere oyi ya nwoke sigode gị ngwa ka unu mebe ị ga-ajụ ọ bụla oyi ya nwaanyị si ka unu mebe ị ga-ajụkwa maka mmadụ bụ aja dị n'ala o nwere ebe ịgbapụga ọ ka mma na ịmara oyi onye ahụ ịkpọ onye ọbịa ọka mma na ịmara nke bụ na nwaanyị na-agbọbụ 5 and 6 una nwaanyị na-agbọbụ 5 and 6 nnọọ ka iji datadana n'etiti fasi na ịchọrọ akwụkwọ nwa bụ nke mmụọ ka mmadụ onye chi ụmụaka na ego ka ọ ga-eyi uzudo mpụ oge ị ga-anụ onye chi ụmụaka lụrụ ịnọ ka ise dị anyị daghị nọ ma ise ị ga-anụ ifuru n'ọnwa na-eku ka ọjọọ ọkwa ifuru ya unu afụgo ihe onye Igbo na-eme onye Igbo ibi ọkwa ka unu na-achịta na-enene ọkwa na mba United Kingdom ka ihe a na-emekwa ọzọ ọkwa akụkọ na-eweta akụkọ anyị ga-apụtakwa wee na-akọwala unu onye kọkwa anyị pụtakọ anyị ga-ebịa wepụtala unu nọmba onye nwere akụkọ ọbịa na-akọ ịbịa ikwuo voice ikwukele 10 minutes ya bụ ikwuo voice highest ikwuo 12 minutes ịchọ ka anyị tụpụta voice gị igwe anyị ọbụla anyị jiri ọnụ anyị kwuo ụmụnne chili nenebe kedu ka esi ga-eme ihe nka ka esi ga-eme ọ kwesịrị gị mere onwe gị ị kwesịrị mgbe enyi ego ụlọ ịpụba kedu ihe bụ London ma ọgịnị ọdụ n'ebe a na-ahọzụ mmadụ juru ya ị na-eme ihe dịka keeki kịta ị nụrụ ndị na-eme birthday dịka ajakwa Satọde na-eme mana ije ime obodo o nwere ike ime mmemme abụọ n'ọnwa dana na-eme keeki ju ebe niile ndị sikwa ime obodo a na-abịakwa na London ka a na-agbakọ wee na-eme ụmụ ihe wee na-agbasakwa so nwere ihe dịka ịbịa ife ụlọ itinye isi gị ụfọdụ ka a ga-asị pụba outside London fa na-ebe asị gị pụba ị mara ma akara aka gị ọ dị ebe ahụ kịta ịbịago kọsalụ m ihe kedu ihe m emekwa ekwugo m ihe m ekwu ụmụnne nyezikwa enyi ndụmọdụ ekenekwa m unu ka emesịa ka ọ dị na mgbe ọzọ ụmụnne tụsaa na anyị na-anya akara ịfụnanya ndeewo.